gụnye nwata n'aka dị eri ya. Ọkụ ndị Igbo gụnye m n'aka agaghị ele m. A sị m na okirikiri ka a ga-agbu ụzọ gagharị ya elu. Ya bụ ọkụ Chukwu Okike abịa ma ụmụ Igbo niile gụnyere m n'aka. A sị m na ọ gaghị ele m. Na-anọ m n'ilu ụmụ Igbo niile, ilu ụmụ n'ike be anyị niile, wee na-asị na ọ bụ n'eziokwu, na ọ bụ n'udo, na ọ bụ na ọganilu ka m ga-eji wee na-eje n'isi ụmụ Igbo niile, n'isi ụmụ n'ike niile. Na m agaghị m ewetelu ụmụ n'ike aja afa, agaghị m ewetelu ụmụ Igbo aja afa. Na ọ bụ udo, udo na ọganilu na nnwere onwe ka m ga-ewetele ụmụ Igbo niile, ụmụ n'ike niile. Anike wawa oke arụsị na n'ike chekwubekwe m. Ojiro nwa na-aga anyị onwe onye ga-eji m wee gọkwa arụsị. Onye kpọrọ m afọ na arụsị chụwa na ya chigbuo na ya. Onye kpọrọ m afọ na be dibịa chụwa na ya chigbuo na ya. Onye ọbụla kpọrọ m afọ n'anyanwụ chụwa na ya chigbuo na ya. Onye ọbụla kpọrọ m afọ n'ala chụwa na ya chigbuo na ya. Mụnwa mkpọkwa nwoke afa chụwakwanụ m chigbukwenụ m. Ama ama mkpọkwa mmadụ afa na afa ọjọọ, kama n'ezi ihe ka m ga na-agọzi mmadụ, na-agọrọ mmadụ ezi ọfọ. Onye gọrọ ajọ ọfọ dị isi ma ajọ ọfọ siri ya, n'ihi na ọchụ nwa ọkụkọ nwa aja nwa ọkụkọ wee nwee ụgwọ ọsọ. A sị m na o jighị nwata wenye aka elu na aka fụ ya ọ ga-atọpụ ya n'ala. Ya ka m ji akpọnye unu mmụọ niile agbara nwaanyị anyanwụ ụtụtụ, mmụọ ndị Igbo niile, mmụọ ala Igbo niile, Anambra, Imo steeti, Abia steeti, Enugu steeti, Ebonyi steeti, Delta steeti, Kogi steeti, Igweọcha steeti, Akwa Ibom steeti, ebe niile Biafra gbara okirikiri ka m na-akpọku mmụọ niile bụ mmụọ Biafra na tata ka ọ na-asị na ụmụ Igbo niile enwerugo onwe ha, na mmeri na udo abatago n'ala Igbo, na ya bụ udo adịgo n'ala Igbo, na Nnamdi Kanu ga-apụta n'ike n'Igbo. Nnamdi Kanu ga-apụta n'ike n'Igbo. Ekwere m ụnụ nkwa sị na ụnụ kpọpụtara m Maazị Nnamdi Kanu taa na m ga-akpụnye ụnụ ebule. And ụnụ ga-akpọpụtara m ya, aga m akpụnyekwa n'ụnụ ebule. Aga m egbupụrụ ụnụ oke ebule tata n'isi Nnamdi Kanu. And dịka m na-egbupụrụ ụnụ ya bụ ebule, ụnụ ga-akpọnata Nnamdi Kanu. Ụnụ ga-aga n'ụsọ ndị niile na-abụso Maazị Nnamdi Kanu agha. Ụnụ ga-aga buso ha agha. N'ụsọ ndị niile na-alụso Maazị Nnamdi Kanu ọgụ, n'ụsọ ha ọgụ, na-eke n'orie na afọ na nkwọ. Asị m ndị niile bịara ebe a taa na ọ ga-adịrị ha na mma. Ndị niile ji ezi obi wee bịa ebe a, asị m ụkwụ ha ji bịa ga-abụ ụkwụ ha ga-eji na. Asị m ogologo ndụ na-arụ isi ike, na ndị na-achọ ego bịara ebe a na ego ga-abụ nke ha, na ha ga-enweta ego. Ndị na-achọ ụlọ elu ga-arụ ụlọ elu, ndị na-achọ ụlọ ala ga-arụ ụlọ ala, ndị na-achọ moto ga-ego moto, ndị na-achọ nwa ga-amụta nwa. Asị m ihe ọbụla onye bụ n'obi bịa n'ọya ka ọ ga-enweta, ka ọ ga-enweta ya bụ ihe ọbụla bụ ihe ọma na ọ bụghị nke ọjọọ, maka na anyị anaghị eme nke ọjọọ. Onye ọbụla bụ ihe ọjọọ n'obi bịa, ihe ọjọọ soro ya, mana onye bụ ihe ọma n'obi, ihe ọma ga-esoro ya. Eke n'orie na afọ na nkwọ. Asị m ka anyị gọrọ taa ka oge ele na eke, lee n'orie, lee na afọ, lee na nkwọ, n'aha Chukwu Okike abịa.